N'ezie, adịghị ara isi aka agba oriọna, ee, maka na mmiri dọrọ n'eju dọrọ nwa nkịta. N'ezie, okenye adịghị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbịrị, maka na aka ruru n'obi erugonara n'ihi na ara na obi bụ nwanne. Nnu na mmanụ adịkwa na-ese okwu, mana ka o si na-adị, enwe ihe ndị chere anyị n'iru, enwe ihe ụfọdụ iche anyị n'iru. Enwe nke a na-akpọ nzu. Nzu anyị nwe, edo anyị nwe, ọjị anyị nwe, ose ọjị. Ee, nzu a dị abụọ. Inenekwa ya anya ọfụma, ị ga-afụ na nzu a dị uzi na abụọ. Lee ka nke a dị. Hụla nke a, ịhụ na nke a kwụrụ onwe ya. Nzu a ka na-akpọ nzu ana, nke a ka na-akpọ nzu mmiri. Edo nwe ụdị dị iche iche ọ na-acha. Edo nwe ụdị dị iche iche ọ na-acha. Nke a na-acha etu a. Ọzọ, enwe ndị ọzọ na-achagasị ọbara ọbara na ụdị ọzọ dịgasị iche iche. Nke a ka na-akpọ ose ọjị, nke na-adịghị aga iji ihere. Nke a bụ ọjị. Ọjị adịghị n'emume ala Igbo ma iji enwe isi dịka maka o si na-adị na anyị ga-ebido tinyewe ọnụ n'okwu ihe metụtara ọjị. Ọzọ, ekene m unu, ekene ekene onye ọma. Ndị ọzọ demedeme. Ee, a sị na adịghị ara isi aka agba oriọna, maka ife tosiri nwata abụrụ ụsa, mana ụsakwụsa na-eri ogwumaga na ọjụ ụsa, maka na ụjọ adịghị atụ afọ buru ụzọ mere ji anwe eke, mana a na-enweke nwaanyị. Dịka o si dị, e nwere ihe ndị anyị chọrọ ikwute okwu ya, ihe metụtara omenala, maka na agwọ emela ife o ji bụrụ agwọ, ụmụaka ejiri aka nkụ na onye ụlọ ya na-agba ọkụ adịghị achụ nta oke. Ee, na ife tosiri nwata abụrụ ụsa n'orugokwanụ ka o si elu, ka anyị mee ya ka esi eme ya mgbe gbulugbo n'anya Adam, ka anyị kpọghachite ute anya uche anyị azụ laa na ama nna nna anyị fa ochie, ndị bidoro anyị ife a, n'ihi na onye si nwata jide nkapịa ha ike ya mere o ji ejikwu aka n'orugo ka o si elu. A wee sị na ọkụ nna gụnyere nwata adịghị ere n'ahụ ya n'aka, kama ọ bụrụ na ọkụ ahụ ere n'ahụ ya n'aka, anyị amara na ọnwa ahụ fọrọ nyere ya. Nke bụ eziokwu bụ na ihe a wụ ọjị. N'ala Igbo, e nwere emume pụrụ iche a na-eme n'ebe ọjị dị. E nwere emume pụrụ iche a na-eme n'ebe ọjị dị. N'ezie, ndị Yoruba na-akọpụta ọjị, ndị Hausa na-ata ọjị, mana Igbo ji ọjị eme emume pụrụ iche. Nke mbụ, na ọjị bụ njikọ jikọrọ omenala Igbo niile ọnụ. N'ala Igbo, ọ bụrụ na ọjị adịghị, iji enwe isi, nke pụtara na e nwere ọtụtụ emume ndị dịgasị n'ala Igbo. Nke mbụ, na ọ bụrụ na achọ ibido emume a, ma ọjị adịghị, emume a ma nwe isi. A ga-echeriri ruo na ewetala ọjị tupu ebido emume a. Ọkwa na ọjị niile ka eji eme emume niile? Mba, e nwere ọjị dị n'ụdị dịgasị iche iche. Enwe ọjị ndị gbara otu, ọjị ndị gbara abụọ. Ọjị gbara otu ka a na-akpọ ọjị ogbi. Ọ na-adị ka ọjị gworo. Anyị adịghị eji ya eme emume ọbụla n'ala Igbo, dịka otu o si wee dị wee metụta gworo nke ndị ugwu Awụsa na-ata. Anyị adịghị eji gworo eme emume, anyị adịghị eji gworo eme ihe ọbụla. Onye Igbo ọbụla nwụjuru ara nna afọ ama ngote ngworo tii n'akpa, belụsọ na ọ chọrọ ịta, ka ọ bụrụ na ọ na-ata ọjị. Ọjị ahụ kwụrụ gbara otu bụ ọjị ogbi. Onwe emume eji eme n'ala Igbo, maka na ọ gbazuru ozuro. Ọjị gbara abụọ ka na-akpọ ọjị kwụrụ aka. Ọ bụ ọjị ndị mmụọ na-ejikarị eme emume. Ee, n'ezie, n'ala Igbo, eduo ohu ozi, ma ọkwanụ eduo ohu, ma ọkwanụ nwa odibo ozi. N'ezie, ọ bụrụ na ọ ihe metụtara agha, ma ọ bụkwanụ ihe metụtara ọgụ, ka ohu ahụ na-aga izitere obodo ọzọ ozi, e nwere ike ohu ahụ garute ebe ahụ, a ga-akwụ ya ọnọ ndụ ọnwụ ka mma, mana ama mgbu ya egwu. Ya mere, abịa n'emume ala Igbo, ọ bụrụ na ọjị agba abụọ, a na-ewegali ya ndị mmụọ. Ndị mmụọ maka fa si eme ya, fa jụsisi ese wee mara ife ọjị a bụ n'obi, wee bịa kụwa aka, emesisi emume afụfa, awa ya, mee ya ka ha si eme ya. Abụrọ m onye mmụọ, abụrọkwa m eze mmụọ kekwa ka mụ na ndị mmụọ si aga. Ọ bụgodoro na mma ihe metụtara mmụọ, ma ọ bụkwa ihe metụtara ọjị gbara abụọ n'ala Igbo, adị ata mmanwụ. A wee bịa n'ọjị gbara atọ. A wee bịa n'ọjị gbara atọ. Ọjị gbara atọ ka a na-akpọ ọjị ikenga. N'ezie, na a na-enweke, mana a na-enweke nwaọhịa ọnwa, a na-ara, a na-anọzi, a na-anwụ ara ikwu, a na-ede. Ee, n'ọjị gbara atọ bụ ọjị ikenga. Ọ bụ ọjị bụ ọ bụrụ na ọjị agba na mgbe gbulugbo n'anya Adam, ndị odogwu na ndị dike nọ eweta ọjị gbara atọ echelụfịa. Ọ bụrụ na o nwee ka ha fa si eme fa, maka ha si awa ọjị ha, wee nọ n'ụdị fa nọ, fa awa ọjị fa, wee mee emume kwesịrị ha, wee taa ọjị ha. Ya bụ ọjị gbara atọ ka a na-akpọ ọjị ikenga. E nwekwara emume mmadụ ya achọ ime, ma ọ bụ na mmadụ na-aga ịgba afa, dibịa asị gị Weta ọjị gbara 3, maọbụ weta ihe dị otu a dị otu a. Dibịa sị gị weta ihe dị otu a dị otu a, mara ihe mere o ji sị gị weta ihe dị etu a dị etu a. Ọzọ dị ka ibe ya bụ ọjị gbara 4, nke a na-akpọ ọjị ugo. Ọjị ugo, ugo chalacha na-enwere ochuchu, ee, maka na ugo buzuo ọcha gị na mmiri mara ugo na-asụ ugo arụ ka ife na-ese ọnọdụ ugo adịrị egbe mma. Ọjị gbara 4 ka a na-akpọ ọjị ugo, nke na-ezipụtakwa ahịa 4 maọbụ izu 4 dị n'omenala Igbo. Ọzọ bụ ọjị gbara 5, nke a na-akpọ ọjị ihu ọma, ọjị ọmụmụ, ọjị obi. Kama ọ bịa mesisi emume ọ na-eme wee waa ọjị, ọ gụọ ọjị ọnụ ọfụ na ọjị gbara 5, obi ga-ejupụta ya n'ọṅụ, maka na ọ ihu ọma na ekpere o kpere na-azaghị ya. Dịka icheku nke 9 na Agụlụ siri kwuo, icheku nke Agụlụ nke 9 siri kwuo, ọ sị na ọjị gbara 5 wee ọjị sere enu, na ihe ọbụla iji ọjị gbara 5 wee rịọ Chukwu Okike Abịama, na ihe ahụ ma ga-abịarịrị na mmezu, na ihe ekpere ọbụla, ọfọ ọbụla eji ya agọ, tụmadị na-abụrụ ajọ ife, tụmadị na-abụrụ ịgwagide mmadụ ma ịgwagide ihe ọbụla ị na-agwọ, arịrịọ ọbụla iji ọjị gbara 5 wee rịọ, na ihe ahụ ga-abịarịrị na mmezu. Ị na-esisi anya ọfụma, ị ga-afụ na ọjị a gbara 5, 1, 2, 3, 4, 5. Ọjị a gbara 5. Ee, n'ezie amabụrụ m na ọjị a gbara 5, kama na amapụla ọjị agba wee nene ya anya ọfụma, anya okenye ji n'ọka chara acha, mata na ọjị a mere gịnị, gbara 5. Enwekwa ọzọ, enwe ọzọ, enwe ọjị na-agba 6, ọjị gbara 6. Ọjị gbara 6 ka na-akpọ ọjị okwu na ụka. Ọjị gbara 6 ka na-akpọ ọjị okwu na ụka. Ọ bụrụ na mmadụ ejiri ọjị mesisi emume, gọsịsịa ọfọ, rịọsịsịa ndị ichie na ndị mbụ mgbara ọsọ, ndị mbụ na ndị egede, ndị gboo, ọ gọsịsịalụ fa ọfọ wee waa ọjị. Ọ na-esisi ọjị anya, ọ bụrụ na ọjị agba 6, a na-ewepụ otu n'ime ọjị ahụ tụkpunye n'ime ọfịa ka ọjị ahụ wee gbakwụkwa ya 5 tupu atabịa. Ọjị ahụ gbasisi 5, eme gịnị? Atawa ọjị. Ọ bụrụ na ọjị agba 7, ọ bụrụ na ọjị agba 7, ọ bụ ọjị icheku Agụlụ si na ya nwa kpọrọ ọjị sara aka, maka na onye wara ọjị gbara 7, ọ pụtara na ọwa ọjị ọmụmụ, ọjị enwe enwe, ọjị akụ na ụba, ọjị ihe nweta, ọjị obiọma, ọjị ọmụmụ, na ihe ọbụla iji ọjị ahụ wee rịọ na ọ ga-abịarịrị na mmezu, na ọjị ihu ọma. Em, n'ezie ọjị ahụ abụrụ ebe a nọwa ọjị gbara 7 ka na na-ata ọjị gbara 7. A na-ejiri ọjị ahụ ruo n'ụlọ, ọjị ahụ na-eru n'ụlọ ata ya. Ọzọ bụ, ọ bụrụ na nwoke awa ọjị ọ gbaa 7, nwoke wara ọjị gbara 7 na-egbupụrụ ihe na-agba ọgụ. Mpaghara ala Igbo ndị ọzọ, maọbụ dịka o si metụta omenala, nwata adịghị awa ọjị n'ebe nna ya nọ. Nke a wụ otu. Nwata adịghị awa ọjị na be nna ya ochie. Nke a wụ 2. Nwoke adịghị awa ọjị na be ọgị ya. Nke a wụ nke 3. Nwata ama nwelu ọjị n'ebe nna ya nọ wee mee emume ọjị. Ọsọkwa ya bụrụ na o chiri echichi, ọma mbụrụ nna ya ụzọ mee emume. Ọ bụrụ na nwoke awa ọjị ọ gbaa 7, nwoke wara ọjị gbara 7 na-egbupụrụ ihe na-agba ọgụ. Mpaghara ala Igbo ndị ọzọ, maọbụ dịka o si metụta omenala, nwata adịghị awa ọjị n'ebe nna ya nọ. Nke a wụ otu. Nwata adịghị awa ọjị na be nna ya ochie. Nke a wụ 2. Nwoke adịghị awa ọjị na be ọgị ya. Nke a wụ nke 3. Nwata ama nwelu ọjị n'ebe nna ya nọ wee mee emume ọjị. Ọsọkwa ya bụrụ na o chiri echichi, ọma mbụrụ nna ya ụzọ mee emume ọjị, o wee bụrụ ugwu na nsọ dịrị ọjị. Abịazie na mpaghara ala Igbo ndị ọzọ, ndị bi na mba mmiri, ihe dịka Delta, Port Harcourt, ndị a nwee echichi ha na-echi ụmụ nwaanyị, ihe dịka ọmụ na echichi ndị ọzọ. Abịa na mpaghara ndị ahụ, enwere ike ịhụnata ya na ọwa mgbasa ozi ikuku na nwaanyị na-eme emume ọjị. Abịa ihe metụtara ọmụ, ọmụ na-eme emume ọjị, ọ ya ewere ọjị, gọọ ọjị, waa ọjị, kelu ndị ya na ya so achị obodo, ndị ya na ya so achị obodo ata ọjị. Mana n'ala Igbo, nwaanyị adịghị awa ọjị n'ebe nwoke nọ. Nwaanyị adịghị eme emume ọjị n'ala Igbo. Nwaanyị adịghị echikwanere nwoke ọjị. O wee bụrụ ihe metụtara ọjị. A bịazie n'ọjị, ọ bụrụ na eweta ọjị, maka na adịghị adịghị ekwu ekwu okwu ọjị ebe ọjị adị. Ọ bụrụ na eweta ọjị, a na-ene anya n'emume a na-eme. Ọ bụrụ na a na-agụ nwa afa, ọkwa na a na-aba nwa afa, a na-ene n'anya n'emume a na-eme. A na-agọ ọfọ, a na-agọ ọfọ ndụ, na-agọkwa ọfọ ihu ọma, ndụ ogologo ndụ, na dịka o sikwa metụta emume eji n'aka mgbe ahụ. Ọ bụrụ na ọ bụ ọfala, a ga na-agọkwa ọfọ na-emetụta ya bụ emume a na-eme. Ọ bụrụ na agbamnkwụ ma ọ bụkwa na alụmdi, a ga na-agọ ọfọ ahụ, na-agọzi, na-agọ ọmụmụ, ogologo ndụ, ahụ isi ike na ihe ndị ọzọ gasị. Wee bụrụ na mbụ, nwata adịghị eme ọjị n'ebe okenye nọ. Na mpaghara ala Igbo ndị dịgasị n'iche n'iche, n'ezie, Igbo na-asụ n'onu n'onu, mana a na-akpụ ụkwara ọ bụrụ otu. Na mpaghara ala Igbo ndị dịgasị n'iche n'iche, ọdịbedị dịrị ndị, mana omenala Igbo zuru ọnụ. Enwe ndị bụ na mpaghara fa, ọ bụ onye kacha atọ na befa bụ onye bụ ọbịa n'emume, ọ nọ ọwa ọjị, ya ga-eme emume dị n'ọjị. A na-eke ọjị maọbụkwa na-eke oke ọjị ka esi wee tọọ. Na mpaghara ala Igbo ndị ọzọ, ọ bụ onye chiri echichi. Na mpaghara ala Igbo ndị na-echi echichi.